Ahuike na steeti a na ga-eme ya ka ọ bụrụ ịgba. Gọọmenti Anambra steeti amachigo iji ogige na akwụkwọ dị iche iche wee mere ebe a na-eme ọgbakọ na mmemme dị iche iche na Anambra steeti. Gọọmenti etiti atụpụtago iwu na usoro ọhụrụ a ga na-agbaso n'ihe ọbụla banyere ịrụ ụzọ n'ala Naịjirịa. Russia na Ukraine agbago onwo ndị mkpọrọ agha 100 n'otu nyerịtara onwefa. Gọvanọ Chukwuma Soludo awuchigo ime ka ọnọdụ akụnụba Anambra steeti kwụrụ gidigba ma kwalite ndị Igbo ji hiri isi. Ka anyị dọnyere ukwu n'ihi na gidigidi bụ eze. Aha m bụ Obumneme Okonkwo nụrụ akụkọ ka ọra n'uju. Kọmishọna ahụike na Anambra steeti Dr. Afam Obidike kwuola na gọọmenti Anambra steeti na-alụ usoro nlekọta ahụike ga-abụ ịgba bụrụ nke bere ego ma bụrụkwa nke na-eru onye ukwu na onye nta aka na steeti a oge niile. Dr. Obidike kwuru nke a n'ọzụzụ otu ụbọchị ewepụtara maka ndị ọrụ nlekọta ahụike iji wee kụziere ha maka iwu etipụtara maka orube na ikike dịrị ndị ọhịa bụ nke agbapere n'ọdịnso a n'Awka. Chibụzọ Okoye ga-akọtọpụ akụkọ a. Ihe nkụzi bụ nke dọtara ndị dibịa bekee dị iche iche na ndị ejikwa ohu ha agba izu sitere na okpuru ọchịchị lokal gọọmenti dị iche iche nke dị na steeti a. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ ihe nkụzi ka dọkịta Obidike mere ka mata na ya bụ ikike dịrị onye ọrịa nke nwa bekee kpọrọ Patient's Bill of Rights bụ nke mebere ka e wee kwalite ọnọdụ eji elekọta onye ọrịa anya n'ụlọ ọgwụ ma mekwa ka akwụsị iji na-emetọ ha maọbụ na-emegide ha n'ụzọ abụ n'ụzọ. Ya bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a kwuru na ọchịchị gọvanọ Chukwuma Soludo kere nnukwu ajị n'ume inye ndị Anambra ọnọdụ ahụike bụ ịgba ma kọwaa ya bụ ihe nkụzi dịka ihe bara oke mkpa. N'okwu ya n'oge ọ na-eme ihe nkụzi ka dọkịta Uche Ume nke sitere n'ụlọ ọgwụ Chukwuemeka Odumegojikwu University Teaching Hospital Amakụ Awka kọwara ka ya bụ ikike onye ọrịa nke akpọrọ Patient's Bill of Rights si bido wee kwuo na emebere ya ka onye ọrịa mara ikike o nwere mgbe o jere ịnata ọgwụgwọ makwara ọgwụ na-enye ya makwara na o nwere ikike isi na ya agaghị anwụ ọgwụ ahụ ma makwara na o nwekwara ikike ịgwa ndị nwe ụlọ ọgwụ ihe ọ chọrọ maọbụ ihe ọ chọghị ma kwuo na ya bụ ikike emegokwa ka ndị na-enye ọgwụgwọ bụ ndị dibịa bekee na ndị ọzọ na-alụ ọrụ n'ụlọ ọgwụ marakwa iwu ha nwere ha nwa n'onwe ha. Na mbụri n'ozi ekele ya ka onye jigodokwa dịka dairektọ nke Public Health na ministri steeti na-ahụ maka ahụike bụ dọkịta Afama na-eme kọwara ya bụ ikike dịka nke bụ ịgba ma bụrụ nke ga-emezi ka ọnọdụ onye ọrịa n'ụlọ ọgwụ bụrụ ihe ga-eji na-akpọrọ ihe ma gwazie ndị bịara ya bụ ihe nkụzi ka ha nwere ihe ha mụtara nwee na ụlọ ọgwụ ha dị iche iche ya na obodo ha dị iche iche. Onye Anambra State Health Educator bụ Oriakụ Ujuonwe Egbisi, onye Director Medical Services n'ụlọ ọrụ steeti na-ahụ maka ahụike bụ dọkịta Ugochukwu Chukwulobelu bụ ndị so wee bịa ya bụ mmemme ebe ọ bụkwazi inyefe ihe ederede na-akọwa maka ya bụ Patient's Bill of Rights nyegara ndị isi ụlọ ọgwụ dị iche iche nke ndị gọọmenti na ndị nnọrọ onwe nwe bụ ihe kacha pụta ihe n'oge ya bụ mmemme. Site n'Awka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.